Ebele Bambo. Good afternoon. Ebele Bambo. Yes, I've been here, but that was early, I think January. January, not I think, January. So MLM interview. Yes, sir. But I did not meet anybody. You meet him mad. No, sir. I have all your phone number, get back to them here. Sir, phone number. Show me your phone number. That means you better hear about your phone. Bishop, challenge. Get out of this place. If I block you, I will never unblock anybody. Where you are coming? I will know an age appoint newspaper. I will do all the matter now. News I go, and I be message up. Trange to them, Sarasa. Where gets you more coaching like I'm going to walk. As I get away phone Nala. As I get away phone Nala. Oh, God, go on. Sorry, sir. What behind him is she? Sorry, sir. What put that in the she? No, told she is quatching Hundamari win our August meeting. Branget Gram Shaisha. Sorry, sir. We got camera war problem. Who got Jack non me put here? Oh, the mother known that there are generator Baron's Runo Jenna. Get we are sign. Then we are sign. Okay, man, here I name back up and you have to Munganiru. Eh? Gawa. Yeah, the way a lebish and I. Gawa Viso. Kebish and I. Libya. Yes, I will, yeah. I'm on Libya. Ebele Bambo. Libya. I've been Beleba before. Mba, first time na Libya. Okay, the way for Nana, give you a toke lazo. Mba, no, sir. I've been never before. Kembo, Nadia. The way for Nana, give you a toke lazo in Libya. Unewe hako. When you Libya got your data, because your data. Your data. Libya woman, go and get data. Your network is slow. It is very, very slow. Good evening, sir. And just on Keta. You cancel as one. Just on Keta, Tileka Bagoko, Pakanishige, just on Keta. Cancel as one. Let me to the phone now, na miracle, we'll get a little bit of phone now. Na kitchen cabinet. It is phone on that kitchen. Eh? Na kitchen cabinet. Hey, it's a cup. Yeah, and my cup, boy. It was bossa.
I'm a material for fun. In a material for fun. Yes, sir. Ah. Yes, sir. I told that touch none of the here. I would have chalk on them, sir. Is it a couple? Yes, sir. But yeah, was her. What if come and say to your from the way I got that wall or there? Ghana cock wall or there. We're packing up again, we're packing up again. Pansa, there are 2 and 1 yon, look like a bag of cock. Up on the pa your name when I'm on. Pansa, want your papa. The quick be she had. We shink get up with a pity bull. Lasso. Oh, yeah, what I could have corner wall or there. What about here? Dodge ever. On a container key. Yeah, we'll do. So on a leg a wall on the way wall on no one. I said take it away for you. And you have a call on a wall of Macamoge. Bishop Mabote neighbor, you're not about 1:49 a.m. Yeah, one in Mabalinako. You want a fridge? Yeah. A little bit fridge again. Oh. Never. What about the fridge? Call can of free. What about the fridge? Oh, yeah, maybe a bishop when you're going more. Huh? Fridge maybe when you're going more. I could see that couple. Fridge maybe when you're man call when you're going more. Can I keep an answer here? Oh, auntie. I am up here. Let me, yeah, back to Nigeria. Sitting a man kitchen. Yes, sir. So he never for a living a war. Bam. I'm a back-end developer. I'm a back-end developer. Again, of a more cash a couple. On a back and name every evening. Miss Rosa on Ghana Bull Corbo. Gajim. Yeah, for that a couple. Yeah. That's right. Well, you will know by if there are a word and Bacaragan Panna. So I got a so bad. Like on the answer. But the work I get straight here, where men I got a humper. On the Nima or Lekunod, another one. Look what here we shot that Tom Pampa here, another where they are. Yes, Bishop. Me, myself, and I. Me, myself, and who? Me, myself, and I. Oh, one more wiggy. Oh, when that would have followed. Thank you, sir. They are. I found Buchuko Emeka. No, to get neck about no to be what is in the canto is in here for I will make interview. No, for man, no, for my melemos looking go sit away for no new. Okay, sir. They were for the new guy with a muscle, she got me here, this man. Oh, they could be here. Oh, look at of Makena also. Yeah, when you come back to not talk, I could not talk the on when you will. When you will. Yeah, I found Buchuko Emeka. okay. They the Chuba Conya. Chuko Emeka innocent ejikeme. 1 year per day. Abmonye onye Ghana
Agụata local government state Anambra State. Ede afọ ole dị? Adị m afọ 13. Ị mụọla nwa? Mba. Nne gị na nna gị ọ dị ndụ? Nne m nwụrụ ebe ọnwa na-abụ gara aga. Ndo nna. Ndo de ewekwala iwe gbaa ihe bịara nga ịghọtara nnọpụ na-ewe iwe gbaa mba ka mpa nna. Yes. Ewele iwe de. Ndo. Dewa n'aka gị n'ala ọnwụ mma gị wutere gị ka ọwụ ndo nakwa enweghị mba mbara gị na ndono ndo arawa nna anyị niile ga-anwụcha anwụ nna m ga-agbapụ interview gị ọzọ nna. Okay, sir. De ma nri echi Na m eri nne na-ere amesịnịsa. de ka obodo isi na-anọnyere anyị Na South Korea. ebe na South Korea So. eh So. gịnị gburu mmadụ? Oya sugar. Family of ọrịa mamịrị nna gị ọlụgharịrị nwaanyị? Nne m nwụrụ izu na ọnwa na-abụ gara aga. Mkpụrụ amụ gị ozukwuru ezu? O zuru ezu, sir. Akwara gị amụ akwa? Mba. Ị ji aṅụ ara? Yes, sir. How many minutes ka ị na-anọ n'ịṅụ ara? We're making us 1 hour. Otele Rozana ya were ara nwa onye ọzọ kpụrụ ya n'ọnụ 1 hour day. How did I like it? Achị ma ọ dịghị? No, sir. Lee ihe ji akpụkwa n'ara nwa onye ọzọ n'ọnụ for 1 hour. Ụmụ nwaanyị na-like ya, so I didn't emenyere ha. Ọkwa maka ọgị nwa o nwekwa onye ọ ga-awụ mena ya rie nkịta moto gbagburu. Ọkwa maka ọgị nwa ka e were ara nwa onye ọzọ kpụrụ n'ọnụ for 1 hour ga-achị ma na-adịghị gị. Ịṅụchala ara ndị ịṅụchara na ala onye ga-ekwu ụgwọ isi de gị na ma ara daa ya para ara dara ada gakwuru nwa onye ọdọ. Ka na-aṅụ ara ka onye na-erighị ehi nri echemesi ije esi nri. Ana m esi nri, sir. Ịṅụ nke nne gị bifo ya lapụ. Aṅụzuru m ara aṅụzụ. Denele ihe ji aṅụ ara nwa onye ọzọ 1 hour. Bishop ụmụazị a na-like ya. Dị ọṅụ ara. Ị gaala nga mbụ? No, sir. Dọwa ara achọghị ịgba gị ihe ele nke wee nọrọ gị mee aka dị nshi. Enwere okwu ọjọọ m gwara gị ehi a ote iwe ọkọ ọkpọmụ a megide afọ ọja atọ ike olesmes ka m butuo oge ehi a ma na ọrụ onwe m. No, sir. Ebiko ebutune achọrọ m nwaanyị, sir. Nwa achọkwa mmadụ ịbata Naijiria na were ọkpọ mmadụ ewere ọkpọ mmemme taatị ya. Iwe onye ụka ka iwe onye ọdịnala? Abụ m onye ụka. Abụrụ gị ọnụ? Mba, abụrụ m ọnụ. Gịnị ka ị na-arụ n'obodo ị nọ? Abụ m bakwe developer. Nwaanyị okolo ga-asụ mbụ? Enwele mgbe ị lọtara Naijiria gị na-agafe hụ onye ara nga ọnyụ ama mere gị were anya lewe ya n'ike? Kwuchie n'okwu ike dị achọbụ ikwu okwu hia. Mba. Chere ka dobe phone off. Ọ
Mmadụ ole ka ị tarala kemgbe pụtara ụwa? Ma agụtali ya. Ị ga-agụtali ya ọnụ? No, sir. Ọta na nwa, ọta na adọt, ọta na ahịa, ọta n'ụlọ. Ya wụ nwoke ọbịa ọbara nkịta dị n'ime. Ị ga-enyele mkpu ị na-eti. O dipendụrụ onye a na-ata. Ele mkpu ndị tarala ata. Ụfọdụ anụ m afụchiri ihe ihu mpadosie ha gara m ekwu okwu mpadosie gị ike na akwa edina. Genotype gị? AA. Blood group gị? O positive. Phone number gị? 08105869428. 08105869428. Congrats. Nigerian number. Thank you, sir. Yeah, moderator. From today henceforth, before you book mmadụ here, na-check TP ụnyaahụ. Na-check video ụnyaahụ before mmadụ agbagotere m here. One day, kpọrọ onye ga-agbagbu m one day ma ọ were ihe merụọ m ahụ ma ahụ one on one. Mana gị gere nkịta moto gbagburu. Before mmadụ agbagotere m here again, ga na handle ya, na-etekere m ihe onye ahụ ọrụ ha. He take care of me, I get in directly to the other of my line, getting a message. I want mother be here about we push many a man get my hair 1 or 2. 18 I put him no be. Other Galero turn around. Other Galero turn around. Line you not here full everybody not here. Me follow the human and they watching I'm here. Chineke get back or cool. Me follow any party watching I'm here. We're not getting Katamoto Babru. Follow no one. And everybody type of active MC Bishop King follow. The give my top 1 gifter. Yeah, we pretty dollar. Get follow ye. Book us in that long one. Bishop Iwota Bia You think I'm joking here with you? Biranga be actual followers, be aquam see me to anybody. Snake a bag or come whopping going round. As one tea refresh fresh board, Biranga be one. Oh, Sisa, call herself. I have something else doing. Bukasin, I really appreciate one level. Everybody follow this guy about Bukasin. Let me just read for him. Once more, Bukasin send their request. Let them get an invite. Ozoma 001, I want to say thank you so much, one. Thank you so much, Ozo. I really appreciate. I really appreciate. Thank you. Thank you. All my gifters, everybody follow here, follow Ozo. Follow everybody now here. When we go here top roller pass here, this girl up got pretty dollar 6.8k coin. Pretty 5.8k coin. Okay. I really appreciate now everybody following them. That's also following them.